Ka anyị kpere Chineke. N'afa Nna na mmụọ nsọ, eze onye nwe na Chineke, anyị ekele gị Olisa bi n'eluigwe, ọbara na-akpọ n'ala. Ụmụ gị ibi na Wales agbakọtala bụ ndị Igbo n'ụbọchị taa iji kelee gị maka na idoro anyị bido na ọnwa mbụ n'arọ ruo n'ọnwa ikpeazụ. Anyị na-asị ka ekele niile dịrị gị n'ebe ọ dị ukwuu. Anyị nwere mmemme anyị na-eme n'ụbọchị taa tinye n'ọbaka gị, na-arịọ gị dibịa bụrụ ụzọ bụrụ n'isi oche, bere anyị azụ, chekwaba anyị ka anyị bịara bịa n'udo. Mgbe anyị ga-ala, anyị lakwazịa n'udo na-enweghị nsogbu ọbụla. Ihe anyị ga-eri, ihe anyị ga-aṅụ, ọ gaghị agwa anyị isi ka o ji asa anyị afọ. Ndị na-ese ego bisie ọ na-agụ ka ha gba ịbụa. Nna biko, bifo anyị na-esi ebe ala taa ka anyị ebe ka anyị gba ịbụa pụta. Ndị na-achọkwanụ ọrụ ọ ga-abụ ha rụọ enweta akwụkwọ obodo dịka COS. Nna dị nsọ, ka ebe a gbara ụkwụ tata bụrụ ebe mmepe ụzọ nyere ndị ọ dị otu a n'aha Jizọs. Ndị na-agụ akwụkwọ, onye nwe na Chineke mee ka akwụkwọ ha bịara ego ka a gụta ya n'udo n'aha Jizọs. Ego anyị gara ịkpata n'obodo a ka anyị kpata ya n'udo. Ọ na-abụ ebe ọbụla ndị Igbo batara ọdịiche na-adị. Anyị ndị Igbo batago, anyị na-asị gị Nna dị nsọ mgbe e mee ihe rịba ama n'ebe anyị nọ dịka isi eme ebe ọbụla ndị Igbo nọ. Anyị ji bụrụ ndị eji eme ọnụ, bụrụ ndị a na-eṅomi eṅomi, bụrụ ndị ọ na-agụ agụụ ka ndị ọzọ na-agụ ndị ọzọ agụ ka dị ka anyị. Anyị na-arịọ gị chekwaba anyị, ọbara bụ onye abịagbukwana ya mgbe ọ ga-alakwanụ ihe ndị a na ihe ndị ọzọ a chetara na kwuo ma anyị depụta okwu ka anyị dọrọ kpere ndị ga-eme anyị n'aha Jizọs Kraịst bụ onye nwe anyị. Amen. Use your right hand. This is not Western ceremony.